oge ndị Igbo no ebe ọbụla ha nọ na-abata ma ndị nọ mba ofesi ma ndị nọ steeti tichala aka na steeti nke ha fa abata oge anwa bụ oge ezi na-ejupụta n'obi aṅụrị ndị natacha anụ afịa eju ana-azụ ana-aṅụrị mana kịta a na-achọzikwa mmadụ atọ n'oge ekeresimesi kosi anukwu ọmalịcha dị Igbo bụ afọ m na-anabata gị na Osondi na Afia TV oge anyị na-eme ma na-etinyekwazi ọnụ n'ihe gbasalụ ihe ọbụla gbasalụ asụsụ Igbo ihe ọbụla eji mala anyị egwuregwu kedu ife anyị na-enye gị akpa anyị du eju mana ịmana ka o si ada nnachiyata azụ atụpenye nga azụ ndị mụ na ha ga-anọ tata ka pịa nya bụ okwu ọnụ anyị na-apụtanụ Osondi na Afia TV kosi anukwu ọmalịcha dị Igbo ka bụkwa aha m biko ka ngosi gị ma kpọpụtakwazi ya ndị nwere ha ga-anọ tata tinye ọnụ n'ihe gbasalụ ekeresimesi biko ekeresimesi mgbanwe ka ọ na-agbanwezinụ ka ọ nọ na-ada anatazi ka ọ nọ gị na-emeli ya maka na ama m mgbe mpempe nya ọ na-ahụrụ m arụ maka na ama m na m ga-afụ ọnkụlụ nke afụ anti nke afụ mago adachi anụ gị ego mente mana kịta ada ekwuzikwa okwu na ekeresimesi biko ọ gịnị kpatara ya anyị ga-etinye ọnụ n'aka ekpe m afa m bụ Maazị Ifeanyị Chukwuka Igbokwe nwoke ọma eji eje mba nke mbụ na Bende illustrious son of Ozakole Igbo mmanụ rienu ṅụọnụ husband material nke mbụ eji eje mba ọgwụla ka ọra m ndalụ anyị abịa na nke gị biko odogwa na barakọwala anyị afa gị bụ Maazị Chukwuma Emegalụ na Oyi gbam steeti Anambra osi aga ndị Anambra kpụdebe nso maka na unu ga-anụ ka odogwu nwanne nwoke ga-esi tinye ọnụ na ya bụ okwu tata abịazie n'aka nne m Adankana ibe m aka m bụkwa Adankana Ada mpaita ogene Ada eji emeji isi ada ọ bụ mba ọ bụ shaka emehu ọ dị mma ka anyị tinyebe ọnụ n'okwu ya bụ isiokwu anyị bịa tata ozugbo na-egbughị oge maka na oge ada ete mmadụ oge abụrụ nwanne mmadụ biko ọ gịnị eme ụlọ ekeresimesi abịa sị na ụlọ ekeresimesi ọ gịnị na-emezi ọ ka dịzikwa ka ọ dị ka ọ nọ mgbanwe ka ọ na-agbanwe ka ọ gịnị na-eme ọ dị mgbe ị na Krismas na-adị mma alawo otu ebe ọ bụla ị nọ gbaa Krismas alawo gịnị otu because ị na-alakwa n'ihe mee gị ndị vileji emekwa gịnị mekwa rikwa rice alawo otu onweghị ha na-alara Disemba ime ego ị ga-agbafu lawa ga mitie ndị wishes and wizard ga mitie ndị na-ekwesịghị imiti ijiri ya gbara ha Krismas ha mewa alawo otu ebe ọ bụla ị nọ gbaa Krismas ọ wụ otu ihe wụ otu ihe ka ezikwana ihe menụ ndị a na-adị tupu ịfụ ha ụmụ nwanne gị ndị metụta gị nwanne nne nwanne nna ama m na ahụ dị ha anyị na-akpa na fon ahụ na-adị ha mgbe onwe na-eme ha iso na ndị na-abụghọ anyị ga-afụlili tupu ịmalụ ka anyị onwe ihe mere alawo otu ebe ọbụla ị gara alawo otu ọ ya mere ebe ọbụla ị nọ ekpere Chineke azaghị ya yes alawo otu onwe ha anyị na-alara ime anyị ga-anụ ọnụ odogwu Anambra biko kedu ka isi afụta ya ọ na-agbanwezi agbanwe ka ọ nọ na ọ dịchazi ka ọ si dịbuo na mbụ ọ wụghị na ọ gbanwechago mme mbụ echeta mme mbụ Krismas ruo mmadụ niile obi aṅụrị ejufa because ị naro ị ga-afụ ndị na-afụbe fụ ma nwanne nna gị ha enye gị ego ije egbe egwu mmanwụ apụta but oge kịta onwezi onye chọrọ n'ụlọ because of ndị ụlọ na-emezi ihe aka ịkpa n'onye na-achụnazi ụfọdụ yes onwezi onye ga-ekwezi ka ụmụaka fa n'ụlọ even though ha n'ụlọ fa ga-akụfe gate onye ọbụla nọrọ ebe ya because of ife ndị mmadụ na-emezi maka adịghị ama ama n'ụlọ but mme mbụ Krismas ruo ha na
mmadụ niile ma onye nwere ego ma onye na-enweghị ego ga n'ụlọ ọ na-ana Christmas ị na-ala Christmas ka eme gị intimidate makwa ndị na-alọta that time onwe ihe dịka intimidate obi dị otu onwe that time pound nwere 504 ọ bata ha na with 504 that time ị ga-afụ ụmụnne ga-abịa fani na-apụọ onye nke ma anya onye fa key but now onwe ga-eme nwunye even ndị nwere moto mụwa now we example nna paaki moto m n'Ọka banye keke n'ụlọ ọkwụ na-afụgo banye keke n'ụlọ ka ghara ịma ka ịha yes a sị na nkwụcha abụrụ ụjọ mba ọ bụghị n'ọwa ụjọ onye ka m na-ekwu na nkwụcha abụrụ ụjọ maka adịghị ama yetago ọ dị mma ka anyị bịakwute Ada Nkanụ anyị bụ ndị nọ n'ụlọ kio ya makwa na ndị natara na ndị na-anata anyị bụ ndị village people ịma na ọba anyị ka anyị na-atọ oge ha bụ ndị township na-aji anata anyị bụ ndị village anyị amaghị ndị natara anyị amaghị ndị fụwarị mana ọ dịghọzi ka ọ dị na mbụ maka na mgbe mbụ ma Krismas bụ oge onye ọbụla ji ewe aghịrị ewe onune ya iwere onune ya ekpara isi ọhụụ iwe onune ya akwa maọbụ akpụkpọ ụkwụ maka oge ọ bụrụ na mgbankwọ na ji nke ya anata panata nna m a na-apanata maọbụ nna ji ohu n'ime ha ga-emekwu ndị nke kpatara ego oge ada eme ihe a na-eme ego kịta a na-akwere ego ugwu oge maka na opiete ọkpọ mitin ndị ka iji agba Krismas ngwa apata m ohu ekpara isi nwa shekee ya mmadụ niile ọ bụrụ ebe akịrị unu ọma na-aza mgbe onye ọbụla ma onye na-ewe akwa iwere nile ya 24 ji n'ehu iweta ha akwa ịma nweji akwa Krismas mana ọ bụghị ana na 24 ka dị n'ihu onune ya ada mana kịta ji ị nwere ike ịhụ na nwanne nna gị natara ihe iji ama bụ nke igete akpọchivuru n'ihu ụlọ akpọchijiri ya n'azụ ikeji eke aka ige ekio mkpume gbagotere ihu ya ngeti nkịta evuru ụzọ abịa meghere ụzọ ọ bụzi na gị na nkịta kwuke eziokwu ọra ikekwa ka ipiete ọra ikekwa ikeọta ụzọ ihe niile agbawechego mana mgbago mana mgbada mana kama ị ga-emebi ego niile anata Krismas jitere anyị ego dịka Igbo kwekwuru senditere anyị ego ma ịbụ ndị village people anyị dị mma nọrọ ebe ị nọ ma ihe ikputere ya bet ka m gwa gị eziokwu aka na-ana Krismas onye nwere ego na-ala Krismas ịla Krismas kpọrọ ndị mopo nọchisi ewuchis and wizard ụzọ ihe onye gịnị mere na onye ọbụla nwere ego la Krismas a na-egbu ya ọ ndị na-enwe ego ịkpata obere ego egbu oge ka ya mere na echeki igomi ha because ịkpata ego kpọrọ ndị DSS kpọrọ ndị amị kpọrọ onye ọbụla onye winchi kwesịrị ịbịa hụ gị ofere gị baịba sị gị gawa na iche igbu ya bifo nyanwa egbuo gị so ilekwa ya na ihe Krismas awụ onwe bụ onye kpatara ego na n'ala onye ọbụla kpatara ego mma n'ala ndị nke lere anya hụ na ego ha ebubu ivu anyị niile atọ nọ ala wogene otu ịgbara ya na Lagos ịgbara ya na Mbaise na ịgbara ya na Enugu ala wogene otu beta onye ọbụla nwere ezigbo ego n'ala Krismas ka anyị kwụsị isi na alazi ka o si ala icheki hụ na onye ọgbọ gị nwere ezigbo ego and gị nwa akpatabe and ị marala na mpa gị na mma gị na-abịa ekwesị gị ole ihe mere nụ lekwa anyị hụkwala nwa onye a ịhụla dat ajụjụ ịhụkwala nwa onye a meaning na nwa onye enwela ego ole ihe ji your own success so ilecha anya kama ị ga-abịa mewe onye avụ jeep onye ejiri ihe a gị nwee vuru 504 maybe ọ bụrụ na legacy mpa gị dosara idozikwa ya vuru lọta so lezi anya asị gị vuru ihe problem ga-ama nọ gị nwe problem village atọrụ gị ego so kama village ga-atụrụ gị ego isi ka ị nọrọ ka ị send ego fuel ị ga-eji gbara lọtawa so Krismas aka na-alọta ya na-alọtakwa ya ọ dị mma nke bụ eziokwu abụkwa na ananata ada anata ọ na-anata mana eziokwu dị n'ime ya bụ na ọ bụrụzi ka ọ dị na mbụ ka ọ dị kịta ọ bụ na na-adịbu otu narị na-anata ife na-anatazi kịta eruozi 10 anyị na-echiata azụ ka anyị jụọ ihe kpatara o ji dị otu anwa ọ ka bụkwa ka o si anụ ọmalịcha dị Igbo n'oge Osondi na Afia TV.
Osondi nke gị na Kosi Anukwu na-ewetara gị ya na Afia TV na nkịta taa anyị na-etinye ọnụ na ịla ụlọ ekeresimesi na mgbe mbụ ntụpenye unu obere azụ echetara m onye ka m jisi na ọ dịghị ọzọ ka ọ dị mbụ o nwere ihe nna m na-eme kwa ekeresimesi ọbụla eji wee nye afa ogbu efi ụfọdụ na-akpọ ya manija ọ na-egote otu efi ke onye ọbụla nke a ndị bekee kpọ kindred ịghọtago mana ya bụ ihe adị ọzọ adịghị emezi ya ịghọtago anyị chọrọ itinye ọnụ biko ihe niile agbanwe gbasalụ ịnata ụlọ ekeresimesi ọ gịnị kpatara ya ka m bịa na nke gị odogwa na mbra kedu ihe ọ dị gị ka ọ n'ọnya bute ihe niile adị gbanwee adịghị anatazi ọ dịrọ bụzi ka o si adị biko kedu ihe butere o nwere ofu atụmatụ m chọrọ ịgwa gị o nwere one of my uncle ọ rụburu na oke ka m rapụ ebe ọrụ because o nwere ike watch ya ife a but always gbo big man Akadiako for 26 years ọ na-egoro ndị ebe anyị efi but kwa afọ yes for 26 years o nwere afọ nke gara aga fasi na ojie ata amusu ewere akara aka ụmụ boys ọkwa ị na-arụ ụlọ ịrụchabe ya onye ga-ego ịrụtọpụ ya so imagine na mụnwa na-etolite fụrụ ụdị ife ahụ ị ga-eche na mụnwa ga-emekwa ụdị ife ahụ even no man jide money ụmụaka m mmụọ ụmụaka na gbara ọfa na village jesifa onye abụ onye tọtara m onye abụ onye tọtara nna m onwe na-emezie ọ mkpọta ụmụaka m anyị nara obodo anyị bahana na my gate gbochie gate but before nna m bata gate anyị na-eghe oghe mepee ya ama na ọ batago because nna m zụrụ afịa na Jos zụọ ya ọfụma ọ batara na ama na ọ batago gate ga-emepe onye ukwu na onye nta na-abata ti o mechie ịma na ọ nago but now onye batazi gbachie ụzọ ụzọ ka mmadụ ghara ịma na ị nọ n'ụlọ so because ịdị m otu adịrọzi inwe ego nwanne gị nwoke ga-asị ọ bụ akara aka ka iji nwee ego so ifuru na Christmas a ga-adịzi otu mbụ onweghị ike ọ dị mma anyị ga-ebe na nke gị Ada Nkanụ biko kedu ihe ọ dị ka ọnọnya bute na ihe gbasara ekeresimesi ịnata ụlọ na ihe niile so na ya na ọgbanwezi biko nke mbụ na mbụ bụ ụhụ ya bụ unu na-eke n'asụsụ bekee jealousy na ọkwa maka na enwere ike mụ na onwe m anata chịrị akpa ụkwụ rọba nke mgba na ọkpa nata gụwa nọ n'ụlọ enegewere ya shike ego oshiburu sokwu akpa ụkwụ rọba bụ ihe ngotere ọ ka yiri m ọkpa nke nji agba akpa ụkwụ rọba ịkọfu ajị ụlọ gị weta aka ere ana ma na ọdụ chip kịta ebe 15 naira oke ọdụgo kọsịrị ewevu mgbe a na-erevu 2020 na o promo sef igoro ebe na adashi ọkwa ịbụ village people na nso anyị maka ihe a niile so achịghị agwụgharịghị n'ọkpa ị na-achị azụ ọkpara ebido ịda na ọza ịyawe ewekwana iwe nwaanyị ọma nya mmadụ ibe gị kịta ga-eche ụdị echiche ọ mmụọ ibe gị ga-eke ihe na-eme na ana ọ bụrụ na ị natacha wee such experience ma nnata ọzọ ọ bụzolu na ịnata mesara ka dịka Anambra si wee kwuo people asị niile ewere akara aka ụmụaka iwegodo mma 20 million ịma nketa obodo ahụ kama ije another village je mee empower cause na ewiye mee na my village nwa dị anaghị bịara ịkwala anyị ụzọ asị na o kwesịghị ịkwado ụzọ na ọ bụghị ọbara dị obodo mana mmieji obodo anyị asị na ọ bụghị ọbara anyị so na ọma nkwado ụzọ the guy ji anyị jee the nearest community cause o dego afa the village and town so and ka o si wee si company ahụ a man shift wuzi so jezie the nearest village she ha ajụkwa ha sị na afa ha bụ ha so the village ka akwala ụzọ taa ya anyị ka nọ na galop kwa nke nwaanyị dị ime 9 months ọ gbaa ya wee miscarriage if you go that kind of a thing till tomorrow that boy had abịazi that village
Kiri ihe ga-akpọ nka kita ga-akpọ nka amamihe ka Pennywise. Okay, bekee kpọ Pennywise. Ihe ọ na-emekwa bụ so that na olukwa Christmas okpokwa friends ya nata ebe amụrụ mmịa cause according to yawa ebe ahụ ka azụrụ ya. So everything about him bụ ebe ahụ. Okpokwa friends ya nata ebe ahụ adị lively dịkwa ife. Mana ihe ahụ meje anafụghị ya ọkụ ya were ụzọ ya were mmiri bụ mmiri ozuzo. So ije mmiri zo before icheta mmiri ifugo that kind of a thing. Another thing bụkwa mpako ịdị n'otu n'alụ maka mgbe mbụ oge Christmas a na-ewe oge eji agba bọọlụ obodo a na obodo a gbaa bọọlụ kpokọta ụmụ okorobịa na-eto eto eme meeting asị like ọ sị na-atụ ọlụ gị ego mgbe mbụ a na-atụ ego peacefully obodo wepụta ego zuo ya onye abụrụ mmadụ ọzụwazie ndị ọzọ mana kịtazi obodo zụọ gị iwenye aka ikwu okwu na meeting asị gị nọla na onye anụ azụ ọrịa ụmụ ya chọọ ikwu okwu so mgbe ahụ eme meeting asị na Okeke nọkwa na Lagos mana enweghị ọ nọ na Lagos eme ka ihe a ga-asị natawa ụlọ ọ ghọtagodo onwe ya ọbịa na kpowe onye ọzọ nọ Lagos asị mba ọma nnata ọ ga-anọjibe ya amarụ weak point oyi ọbụla enyela aka mana kịta ọ dọghọzi ma gịwa sef na-ejighị ego ịnata ibute ịnata ndị rapolon kwakowe owe ịnakpotezi ụta ọsọ ọya bụ the thing onye ọbụla nọrụkwa ebe ọ nọ gbaa Christmas kama ị ga-eji ụgwọ natawa. Ọ dị mma ka anyị bịa na nke nwoke odogwu steeti Abia biko kedu ife ọ dị ka ọnụ ya kpatachara ihe niile a ga-echago m ihe niile ha kwuru bet onye na-enwe ego bụ onye a na-ala Christmas onye butere ya onye nwere ego na Christmas because mgbe ọbụla ị na Christmas kpọrọ ụmụ gị na family gị na-arụkwa ị ga-amarụkwa ụmụnne gị ndị nke na-afụbe one ịhụkwa ndị nke na-ahụbekwa for a long time then ụmụ ga-amarụkwa ebe unu si from ebe unu si then amarụkwa ụmụnne ha ka ha hapụkwa ịga na mba ga lụọ nwanne ha nwaanyị ma nwanne ha nwoke. So mgbe ahụ agbawa Christmas onye ọbụla akpọlata ụmụ ya onye ọbụla amarụ nwanne ya ịmụọkwa n'asụsụ ebe unu si ịmụtakwana ya ọ dịghị mma ihe mekwa na a na-alọtazikwana Christmas ịlọta Christmas before ịlọta Christmas akpọnye gị mmadụ ịkpọrọ nawa gaa zụọ ịzụcha onye ahụ akpọnatakwa eduna ya na Christmas ọzọ ọkpọrọkwa onye ọzọ nawa village na-eme expand na ihe meziri na-alazi Christmas eji sigwazie ala wuo otu wụ na onye ọbụla inyere aka onye ahụ asị ndị ekpere a ga-akpọta ndị ekpere abịa gwuo a na gwufute ala si na gị liri ideteno ebe ahụ ilele anya ọwụ gị nwaliri ihe echiche echewe gị chigbuo gị ọwụrụ otu ndị village si gbuo gị wite echiche n'ọgụ ime o meele some people echiche onwe ndị echiche gburu eche na ọgwụ gburu ha echiche ndị na-enyere aka asị na gị liri ọgwụ na nke ha ọgwụ ahụ emenwezi affect onwe ndị nke abịa were ihe likwa si na gị mere nka so emezie onye ọbụla na-alọta sọsọ ndị nwere ego ndị polisi so that akpọrọ ndị polisi lọta onye abịala m nso nna baba m ga-evute unu akpara isi ife onye ọbụla kpara isi onye ọbụla lawa ọya mere njisi onye nwere ezigbo ego achọghị m ịkpọwa aha ha lawa ha na-akpọ ma ndị polisi ma ndị DSS laruo onye ọbụla n'ọrụ ụwa ya and the gate before ị gafee gate ị na-efili fọm before bịa ya ị ga-efili fọm ifilicha fọm before ị batawa so ihe niile chenji ele na ndị mere n'ihu pọmpịtị n'azụ dị too much ha jiri nwayọ biko ọ bụ na aka gị na-abanye nyabụ aka enwe na-achọ ịghọ ọfụ aka mmadụ wepụ ya nyabụ ofe nya ma ọ bụrụ na ị na-ada ata saịdị ya akụkụ osi wee kwuo na nchịkọta na oge nke a biko nyabụ onwe ka esi na-arụtụ aka onye iji ọsị gị nọ enweghị ọnọdụ nchekwa ịchọ ka o jee ọpụ ọnụ ụzọ ka ofu ihe mee ya nke nwa osokwu n'ihe na-eme ka ndị mmadụ ghara na-abatazi nya nwee ike ịpụ ọnụ ụzọ fụbulu ụgbọala gị ịfụ ndị bịa todo gị yes ka m gwakwa gị eziokwu statistics gwara na most 10 kidnappers mee na 8 family no plan yes no plan no family and friends so ha lile family and friends so sometimes ifurukwa moto laruo ụlọ
ị ga-efu moto la ga-akwụ ụgwọ kidnapping. Then ọnwụ na ị ga-echeta mgbe anyị na-eto ịlaruo Christmas ị ga na nke ọnkụla rie nri kịta ị ga-ekwezi ụmụ gị ga-aba rie nri even ụmụ gị ga-agwa ha my daddy said I should not eat ya even ma so ịhụchala ihe ndị a niile so before ọ na-agazi na ọ na-agazi biko ịma na ihe anyị na-ebe a bụ ịtụpe okwu ọnụ anyị na-echeta azụ ka anyị jukene ndị odogwu a Chineke na ọmalite ada Chineke ji amamihe wee gozie ka ha gwa anyị ihe ọ dị ka ọ ga-abụ eme ihe agbanwetụkwa na ọ dịkwa ka ọ dị na mbụ ọ ka bụkwa ka o si anụkwa ọmalite ada Igbo n'oge Osondi na Afia TV. Osondi ka ị nọ na-ekili anyị fụ anyị nọ gidigba wee na-etinye ọnụ n'ife kpatalụ ịnata ụlọ ekeresimesi dị na-anyụzi ka ọkụ ajụrụ m ya bụ ajụjụ ọ bụ na ọ na-agbanwezi ka ọ bụ na onwe ife kpatalụnụ o ji wee na-eme otu anwa ndị mụ na fanụ wee tinyesi anya ọnụ wee chọpụta nnọọ enweghị ka o si wee dị mma kpata anụ ya bụ ọnọdụ ji gbanwee biko anyị chọrọ itinye ọnụ ka ọ dịkwazị ka ọ na-adị na mbụ dịka nsi maatụ ịmago nya bụ ihe na-arụghị arụ ma a na-erute ọnwa Nọvemba ọnwa na kịta ebe ọbụla ị nọ nwedị ife gbasalụ gị n'ịnụ ụlọ Krismas ụfọdụ ọtụtụ ịghọtago biko anyị chọrọ ịma ife kpatalụnụ ife ọ ga-abụ eme biko ka nya bụ ọnọdụ na-achịatakwa n'ụdị ịmagonu ananụ ụlọ nwa ṅụrị dị n'udo fụ ndị ifubeghị kemgbe afọ one na one m ga-ebido na gị ọmalite ada nkanụ kedu ihe ọ dị ka ọ ga-abụ eme nya bụ ọmalịcha ọnọdụ isi na ịnọ nna dị nọlụ a na-anata butere n'ihe kịta ihe mbụ mụnwa na-ekwu ka eme bụ ịhụrụ autonomous community shia emechike shie ịhụrụ ihe autonomous shi akwụshi ya kpamkpam akwụshi udo anata full time ka ọzọ na ebe ya na-agịọ igwe ahụ adaghị igwe ọmụ kwesịrị ibu igwe ọ bụ ekewegodu from there esemokwu ebidogodu there obodo na-adịghị n'udo agamnihu adịghị epiete na ya bụ nke mbụ nke bụ nọ ijide ọdụ ka ọ na-ịma nnatawo shishi ediyere mmadụ na-abụ na the village ị ga-azụwo oke chọọchị adịkaghịkwa gbaragbara ghara ụka ọbụrara maka ewere na village ma ewere onye anyị maji gị ego ihe ọ na-emere anyị every December bụ crusade ọkpọta pastọ isi ya na-emetụ eluigwe abịa kpere anyị ekpere nafta anyị n'aka ego mmụọ Jenụwarị egi emewe anyị ihe nafta anyị n'aka ego mmụọ December Jenụwarị egi abịajuo anyị egi gari na kpokuru ego mmụọ na-eyere nri so ọ ka mma instead of abụọkwa na ekpere adịghị mana ime mmadụ empower onye ahụ were ihe ọ na-arụ ọma na-ekerịrị gị ekike mana ideriva ka ama gị bịa akịọwanụ m ihe ọzọ m ga-eme ka m ka na-erite nke bụ so the point bụ ịhụrụ ụmụ ihe autonomous shi autonomous achị o si evute nkewe n'obodo akwụshigodo for the meantime akọwara ụmụ anyị ndị kpatawara aka na mgbe mbụ chee ka nye this instant na my village ewu ya na-akpọ Okolite ihe association of ndị ji ego bụ ọka na anọ ha na-azụ ụmụaka ọbụla pasta university medical class ndị ọkaikpe injinia mana ị hụrụ pete kọs ndị nke na-erighị ihe hụ mana nke a bụ isi sekpe nche ịpasta ha anya to any federal state university ga-ebe ha na-eme meeting tend ya admission letter efa ga-abanye ya na akwụrụ ụgwọ ozugbo and since for over 20 or 30 years a na-run ya na ọka na-aga up till now ịhụ that angle na-eyere ebia isi na ịkọghị ige akwụkwọ agịa maka iweghị onye ga-azụ gịnị bụ ịkọrọ ego ikwuo mmadụ ewefute ego skuulu ngere bụ prọfesọ agbanike bie gbara m jam because ya emenewo m ike ma okpogho mention ma adịghị onye ọbụla jide onwe ọ bụghị ihu na-agara ya so mgbe ọ hụrụ na ọchụm mba na ịma nna n'iyi mba ịhụga so ọ bụkwa na obu nwanne m na kpotekwe ube nwanne ahụ na kpotekwe ịma na Christmas ga na anketekwe Christmas abụghị emume ndị Igbo anyị kwesịrị iji ọ bụrụ ji ọhụụ ma ọ bụ anụ ọha a na-emeriwe azụ Igbo niile anata Christmas bụ normal date onye ọbụla were bee
ọ bụghị emume ndị Igbo ka ndị ọzọ tere ọnụ. Biko autonomous a biko okwu dịkwa ya autonomous biko ka anyị zanụ anyị na-abịa na nke gị ama m na nwere mgbe autonomous a biko oke izi igwe n'ọbụ okwu ji ada ya. Ọ bụ na ọ ga-ekwe omume azaba ofu afọ ka ọ ghara asị na ndị a na-eme autonomous community ndị abụrụzi ya phase 1 phase 2 phase 3 ofu obodo ofu nne mmụọ maka na ọ ga-abịa bute asị na ọ nke anyị ga-abụ igwe anyị ga-ewepụta igwe ọnwa anyị ga nwanne m o sokwa ọ dị mma bịa m na nke gị Odogwu Anambra biko kedu ihe ọ dị ka ọ ga-abụ eme biko nya bụ ihe ọ dịkwa mma enwepụbe n'obi aṅụrị n'obi mụa ga-asị na ka a gaghachi ife nne na nna anyị na-emeburu bụ gịnị ha gọrọ mmụọ gọchie ya ike and onye na-agọ mmụọ a na-eti aka n'ife ọjọọ. Yes. ochete na ome otu a arụsị akụ apịatụ oye nke abụọ Chineke ga-asị gị echi nwanne echi chigharịa ọ pịatụrụ gị ọ dị otu mmụọ dị na o nwee ọtụtụ ife na-aga emenwu like end of the month. o nwee ọtụtụ ife na-aga emenwu ifo why nna na-erikamịa nri outside ndị mmadụ amara ya nwaanyị nọ na nsọ ya ekweghị m iri nri anyị get me nwaanyị nọ na nsọ ya ekwesịghị m iri nri because of chi na-efe onwe ọtụtụ ife okwukwe m yes onwe ọtụtụ ife na-aga ekwu n'igwe a na-asọ nsọ onwe ike mmadụ ga-asị Igbo odogwu iwe odogwu for nothing ị na-eme udo ife a but mana ịma nọ ka gị na Chineke anọ ga-akwụkwa the smallest thing ị ga-eme expect but because of chi na-efe chi mini ya na-eso ọ sọrọ m nsọ so ọ ife na-eme mụnwa na-enwe m ike ịnọ chere mmadụ echiche ọjọọ but aga m ekwu maka onye ọzọ ga-anọ chere mmadụ echiche ọjọọ so yọma ga-gaghachi otu nne na nna anyị even though some nne na nna anyị fa naghị eme omenala but fa kwala nsọ so yọma ga-agaghachi rapụ ife ụka asịrọ ka anyị ga-ale ga n'akụkụ nke anwa daalụ nwoke Odogwu Anambra biko ka anyị bịa na nke gị anyị nwee nkeji achịkọbago Igbo mma nọ rienu anụgo m ihe onye Nsụka Nkanụ kwuru nke Anambra but ka m chịkọta wit nke m because ihe a niile a na-ekwu ekeresimesi mgbe oge ekeresimesi wu mgbe anyị niile ji ama na anyị ga-alọta bịa kelee Chineke otu o si duo anyị from mbido Jenụwarị anyị ruo ekeresimesi ọ dịghị izi Jehova idu anyị ekeresimesi wu ihe ndị na-aga chọọchị mana ndị na-emezi omenala ewereli ya karịzi anyị nwa na-agazi chọọchị so anyị maazị ndị na-emezi ihe ekeresimesi so anyị na-ekelekwa Chineke anyị bịa ha na anyị ekele Chineke ma ị nwere ego ma ị nwee ego ebe ọbụla ị nọ ikele Chineke na o duru gị gaa Jenụwarị ruo Disemba so ego ekeresimesi ma ị nwere ego ma ị nwee ego onye ọbụla na-aṅụrị maka ekeresimesi ọ dịghị izi Jehova iduru anyị duro mgbe ahụ so ihe m na-ekwu na ekeresimesi a anyị na-ahụzi ya na inwe ego ị ga-achọ ịlọta na ị nwere ego ị ga-achọ ịlọta because ndị mmadụ ga-achị gị ọchị bifo ekeresimesi ọ mgbe a mụrụ Chineke anyị na-abịa ekele Jehova ekele onye ọbụla dị happy betu ugbo ochie njiele so ọ ka mma na anyị bịakwa marakwa na ihe a niile anyị na-alụrụ ọgụ ma ị nwere ego ma ị nwee ego lọtagodi bịa kelee Chineke ihe niile agwụla o kwutagokwu ya n'ọnụ nke ya n'agbanyeghịkwa ma ị bụ onye ụka onye okpukperechi Kraịst ma ị bụ onye na-eme omenala na-emetụ ya ọnụ gị ma ị bụ onye ebe ọbụla ị nọ onye ọbụla ma ị nọ n'elu ma ị nọ n'ala ma ị na-eme omenelu ma ị na-eme omenala na onye ọbụla tinyezila aka weli ya na-eme eweluzie oge ekeresimesi na-eme mgbe anyị ji anọkọta ọnụ nwa aṅụrị fụ onwe anyị n'anya biko ekeresimesi abụ naanị ije gosi akwa garara ọnụ ọ bụghị naanị ije gosi akpụkpọ garara ọnụ ma ọ bụ ụgbọala garara ọnụ ọ iji wee bịa ka anyị nọ n'otu biko ka anyị gbanị ya dịka ndị Igbo biko nọ ka anyị makọ gị kwa omume iwechiatakwa ya ka ọ dịbu ka anyị na-etinye anya ụfụ
na ya maka na onye na-ebute ihe niile a anya ụfụ ka iwochighata ya n'ụzọ udo n'ụzọ ịhụnanya ka ekeresimesi dịwakwa ka o si adị na mbụ ka o si anụkwu ọmalịcha dị Igbo wee na-asị gị daalụ na ịnọnyere anyị n'oge Ọsọndụ tata site na amara Chineke na izu ọzọ na amana ya anyị ga-ewetakwara gị Ọsọndị na Afia TV ka emesịanụ. Igbo Chukwu ji mmiri ihe na mona wee gozie ka o si anụkwu ọmalịcha dị Igbo ka bụkwa m na-anabata gị n'oge agba nke ezi afa ka ego n'Ọsọndị dịka nsi wee kọwalụ gị ebe anyị na-amụ aka gosi na anyị bụ ndị Igbo anyị na ndị a na-anụ afa ha na-anọkarị n'oge ezi afa ka ego iji gosi anyị na asụsụ Igbo abụghị maka ndị yatago na nke tata anyị nwee odogwu nwaanyị Oluchi Ọhadị nwaanyị ka ibe ya nnọọ nwaanyị bụ sọ mma biko kọwago ndị anyị onye bụ Igbo bụ Igbo afa m bụ Oluchi Ọhaji nke eji nwaanyị ka ibe ya malụ abụ m adezag Igbo da naanị m ezag daalụ nwaanyị ọma nye bụ ọsụsa na-atọ gị n'ọnụ ị ga-egosizi anyị na ịbụ nwaanyị Igbo tatọkwu ya ị na-akụda akụda ụda ada atụ gị ka anyị si eme ya na ezi afa ka ego enwe m ajụjụ ahịrịokwu ndepụta bido na nke mbụ ruo nke ise ị ga-ahọrọ mkpụrụ atọ ajụọ gị agụpụta m ya ka ọ bụ na ị họrọ agụpụta ma ahịrịokwu dị na ya etụgharị anya n'asụsụ Igbo etinyekwana ya bekee ịghọtago ngwa enwe m akara nke mbụ nke abụọ nke atọ nke anọ na nke ise kedu nke mbụ ị ga-ahọrọ ka bido na nke ise nke ise ọ dị mma ụta ntị gị nwaanyị ọma nke ise wee kwuo sị okay I just remembered I have that money in my bank account. Ọchaja mgbu atọ mịa okay ka anyị lụga aka ka ngụpụtakwu ya ọzọ okay I just remembered I have that money in my bank account. ngwa chelụkwa kịta ka m chetalụ na ego anwa dị n'akpa m na m nwere ego afụ n'akpa m batara ị na-agbani mana ọ batara nke ikpeazụ okay I just remembered I have that money in my account in my bank account. Okay. ngwa chelụkwa o kịta ka m chetalụ na m nwere ego anwa n'ụlọ akụ m ọ gbani mana ọkafọ a ga-enye ya pesentị 80 anyị na-echeta ka anyị jụọ ya ajụjụ ndị fọdụ afọ. ọ dị mma anyị na nwaanyị ka ibi aka nọkwa n'oge ezi afa ka ego ọ na-egosi anyị na ọ bụ onye Igbo ọra ajụjụ ọzọ anyị ga-ajụ gị chetakwa na ịhọrọ nke ise anyị nwezi akara nke mbụ nke abụọ nke atọ na nke anọ fọrọ afọ ka ije na nke abụọ wee kwuo sị the rainbow showed 7 colors after the heavy rain. The rainbow showed 7 colors after the heavy rain. Mana ka o si. Ọgbado. Nwe ike ịlọlụcha nke a tụgharịa were ọzọ. Ịhọlụgo.
The rainbow ogbanite. Manis ịma nkoda. Mana ama m chelo ka gosi fi dibolo onye Igbo. Nwanyị Igbo, gosi fi dibolo onye Igbo. The rainbow showed 7 colors after the heavy rain. Kosi ka iwepụ nka. Kefa Ethiopia. Kefa Ethiopia. Okwu niile akpọpụta fanta niile nwe okwu Igbo. Enwere ihe a na-akpọ rainbow n'Igbo. Mam. Ịbịa n'iso n'ogo ndị asị m na onwe ihe a na-akpọ window. Onwe isi na onwe a na-akpọ window. Ama m na enwe. Kezi ka isi ajụzi m rainbow. Rainbow bụ n'ụdị iche. Aka na-akọwa ya akọwa ife sị gị mee ntụgharị. Eyi. Adakwa m nka. Ọgbado. Ya. Ọ dị mma. Anya gị. Ọ fọrọ were nke atọ. Ngwa ọrụzia nke ikpeazụ ajụjụ ikpeazụ anyị ga-ajụ gị. Ọ fọrọ akara nke mbụ, nke abụọ na nke anọ. Ka ije na nke anọ. Nke anọ wee kwuo sio. Ka ibu ụzọ achị ọchị. Nke a ị ga-enweta nke gbasara ego. He sold the land for 850,000 naira last week. He sold the land for 850,000 naira last week. O lela n'afọ n'izu ụka gara aga. Ego na o lela n'afọ bụ 885. Ọkafọ narị 85. Onya bụ okere ya bụ 850. 1000 ka nkwukwa. Gekwa ntị ọzọ. Narị 85,000. Chelukwa. Ka anyị bịazie ka idozizi anya ọfụma maka na onwe ka isi mee nkọwa. 85,000. He sold the land. He sold the land for 850,000 naira last week. O lela na n'izu ụka gara aga. Ihe o lela na ahụ bụ 885. A ga-enye gị ya mana ị nwetachara ya ka enye gị pesentị 80 ọzọkwa. Anakụkọta aka ebe a dalụ n'ebe anyị abịago n'isi njedebe ezi afa ka ego nke tata ọmalite mmadụ nwaanyị ka ibe ya anyị wee na-ekene gị iji bịa nọnyere anyị n'oge ezi afa ka ego. Biko kene ndị Igbo na-ekili anyị. Igbo machanụ. Afa m ka bụkwa Oluchi Ọhaji ka eji nwaanyị ka ibe ya malụ. Adaeze aga Igbude ndị nwe m ekene m unu. Ndị Enugu steeti mba ụwa niile na-ekene anyị na-anene ihe anyị na-eme. Ana m ekene unu. Biko nụ na-anọnyekwanụ na anyị na Osondi na Afia TV. Daalụkwanụ. Daalụ nke emesịa nụ. Na ezi afọ ka ego ga-abịalụ gị n'ọzọ na mania n'izuụka ọzọ. Daalụ nụ ka o si anụgụ ka bụkwa afọ ọmalite ada Igbo. Kokosi anụkọ nmalite ada Igbo na-ewetara gị Osondi mana anyị nọ n'ime ogbe ka anyị malụ ndị bụ Igbo bụ Igbo, ndị bụ nwafọ Igbo. Sonyela anyị apụkwana. Na-abịa n'ezinụlọ mana tupu anyị akpabagodi ya bụ nkata wegodo anyị afa gị. Well, afa m bụ Kanu Henry Okechukwu. M ga-ewelu Kanu Okechukwu. Okay. Maka na onye Igbo ka Igbo. Maka na mbụ onye Igbo. Ọkwa onye Igbo ka Igbo. Abụ m onye Igbo. Kene ndị Igbo na-ekili anyị. Igbo bụ Igbo mma mmadụ. Asị na nke onye zụrụ ya ọkwa ya zelu. Onye Igbo. Bịabagodi. Nke onye chili ya zelu. Nke onye chili ya zelu ka nye lụga aka. Ya zelu. Ọ dị mma. Ngwa kpukite nso ka ịkpa nkata. Ọ dị mma enwere ajụjụ nchọrọ ịjụ gị. Okay. Abịa na ezinụlọ. Ekwesị ka nwoke na nwaanyị kee ihe ọbụla gbasara ego a na-ewebata n'ezinụlọ. Ọkara nya nha iji maatụ. Ọ bụrụ na ego a na-akpata n'ezinụlọ a na-eweta n'ezinụlọ ịmagofu iji si nri mee ife niile na-agbakọta anya ọ bụrụ ife dịka 1,000
otu narị puku ya bụ otu narị puku naira 100,000 naira ekwesịrị iki ya 50,000 naira nwoke weta 50 nwaanyị weta 50 mana gị chetakwa tupu ịzaba m chetakwa na akwụkwọ nsọ kwuo ekwetakwa ndị Igbo kwetekwazi ya na-asị na nwoke kwesịrị na-akpata nwaanyị bụrụzia gị na odoziakụ na oliakụ ngwa biko ihe dị na ya bụ okwu bụ na ka esi wee kwu ma ọ bụrụ omenala ebe Igbo ekwuru na nwoke bụ onye kwesịrị na-eweta ego eji akwado ezinụlọ akwụkwọ nsọ mekwara ka ya malụ na nwaanyị bụ supportive person so ọ dịrọ mma nwoke na-enenyelụ nwaanyị anya ka ọ na-ewetacha ihe dị n'ezinụlọ mana ọ bụrụ ebe enwelụ nghọta nwoke na-aghọta nwaanyị na-aghọta ekwesịrị ị na-eke ya ịra na ịra ma ya bụrụ na-emezili ọnwa nke fụkwa anụ na-asị ka edobega enwe projekti enwere ike iji ya wee mee ewere ya mee emekwa n'otu ahụ ọ ya abụkwa na ezinụlọ a na-aghọta onye ọbụla a na-aghọta ibi onye ọbụla ezinụlọ a na-eto ka hapụ inwe misunderstanding na nghọta ihe ya bụ n'ime ihe niile na-ekwu ọ bụ na enwe nghọta na o nwere ife dị na ya bụ iki nhata daalụrị n'odogwu daalụ ọ ga-abalị ọkwa isi m na ịbụ onye Igbo ị ga-egosi anyị ife ji bụrụ onye Igbo kịta kedekwa ndị Igbo ọzọ Igbo bụ Igbo mma mmadụ ekenekwe m ụlọ Igbo ife bụ okwu ntabi ire okwu ntabi ire isi m mba mana isi m na ịbụ onye Igbo bịakene ka nna afụ ka iru gị ọfụma ị na-agba ọsọ mana ịmụ ilu Igbo amachọrọkwa m ilu Igbo ọfụma iwe sị m na ịbụ onye Igbo mana abụkwa m onye Igbo biko kenegede ndị Igbo ọzọ Igbo bụ Igbo mma mmadụ ọ dị mma ị na-ekwuchi ọfụma daalụ m ga-atụlụ gị ilu a enye m nkọwa ya ka enetecha ka mgbọ ji atụ nwa enwe n'isi ka enenetechachachachachasịa ka mgbọ ji atụ nwa enwe n'isi ka enenetecha ka mgbọ ji atụ nwa enwe n'isi na nghọta nke m n'ilu anyị tụrụ bụ na ọ da-adị mma onwe ihe ụfọdụ ya bụ mmadụ ịkwesịrị ife isi ka ị na-efeli anya so ọ na-adịcha mma ife ihe isi ka ị mara isi ya ka ị fụsịa ya so o nwere ike imebili onye ahụ ihe so ị nenetụ aghara iwesị m Igbo dogbu Igbo daalụ kọlọnwe ga-akụzi daalụ sọ kelekwa ndị Igbo ọzọ Igbo bụ Igbo mma mmadụ daalụ ga-abalị ọ ya abalị uru daalụ na-afụgana ya nụ ife eji abụ Igbo erika ọ chọbụla Igbo ọsọ mana ọ mara na ozuru ezu bụla odogwu Igbo ka enetechasị ya ka mgbọ ji atụ nwa enwe n'isi o wee kọwa anya kụwalụdanụ onye ana hei anyị nọ n'ime ogbe na oge Osondi ọka bụkwa ka o si anụkwa malite ada Igbo ka anyị ka na-abanyekwa n'ime ogbe ka anyị na-ajụfa ka fa na-etinye ọnụ na-egosi anyị ifefa ji bụrụ ndị Igbo apụkwa na Afia TV